ana ala dị ebe a. Nke bụ ma na ala dị ebe a. Ana m afụ ile ọhụ gị. Orumiri na-eli mmadụ onye ọnwụnyu anya. Yanasi. Mo. Eyo. Ameje ozi. Ndị Jose ebe. Ameje Girls Hangout. Girls Hangout. Girls Hangout nwoko nkwa nke na amasị. Ka ya na ebe a. Ihe ebe ụmụ nwaanyị na-agbakọ enwe anwụrị like ndị old friends gị na ha gakọsi school ndị friends gị ndị ọzọ. So mgbakọ na-enwe anwụrị. Ka ị na-enyokwa Ebe ị nọ ide nwa nwere ebe a. ma ọ bụrụ ụdị anwụrị afọ bụrụ ụdị anwụrị ebe a m na-ekwu kịta anụ a bụ iruo ndị enyi gị nwaanyị gị na ha maka ọ bụ years back unu gbakọ na unu Ọhụ ka na-ala dị ka nwata ana-agba ọtọ eje ebe anwa. nke bụ a na-agba ọtọ agbamọtọ otu a ndị kịta adịrọ m mma. Ana m afụ ile ọhụ gị complete ile ọhụ gị gbara n'anụ. Ị na-afụ iru ahụ m n'ebe. Ile ọhụ gị dị kọlị onye ọbụla ma kọlị kịta na afọ kọlị ile ọhụ gị ka o si acha afọ na erete mgbe na nwute je. Ibidokwana. Ọ bụla nke Ibidokwana. Ị na-afụ iru ahụ m ị na-afụzi vision. Ka nsị ga-ese gosi ọ bụla nke vision ka nsị ga-ese. Iso onye. Ka nsị ga-ese. Ebidokwana ihe ibu n'aka o. Mbido gị ka ngosi ibu na ịgbara ile ọhụ n'anụ. Esekwana ndatin more light. Ịgba ile ọhụ n'anụ. Esekwana ndatin. Mma ebido gị ya. Nevi ya apụ apụ. Ka ngosi mpa gị mma egosi nsogbu adị. Chekwa ya akpata ahụ na ka ndefu enyi nwoke pụtara fụrụ. Nye mmadụ ihe apụ ilo. Ọnwa bunye enu enu mụ na gị dịkwa na mma. Bunye enu enu. Ihe na-eme adịghịkwa n'izu. Menu me ka ọ dị izi. Onye nke ịwa otu okwu aka iji esogharị m kụzie gị. Ya. Bọta ị ga-abatawa klọb. Klọb. Ya abata klọb. Adị m like club. Ife ọzọ ife ekwu na agwa ogbenye ife eji awa ọgaranya. Ọsụgbakọwa ka ọra ka ọ na-ata ata ka ọra ka ọra. Ọ na-aka isi eme ka na jide klọb gị. Ịhụ na na-eme ka mmadụ ga-esi wute meji. Mmadụ ga-esi wute meji. Onye bụ ihe ni? Ọrụ onye ji ego ka ewu na-eso. One of hookup girls m butere n'otu na-abata. Hookup girl? Ọ bịara eme egwu ezigbo mmadụ nye si nne ụtọ na-agacha ebe niile mkpocha. Nancy! Yay! Yay! Jesus. Yay! Jimmy! God have mercy upon us. Nancy, you are a dead girl. And go. So Nancy is not get together. You just hang out. You didn't call one. You will hook up. Onye bụ dead girl. Okay. Just want to put now. So you will hook up. Onye na-eme hook up. Cherekwa anọdụ m ikwu onye na-eme hook up. Go on. Ị nwudoro onye? So not ready. Onye nwudo. Ịgwa na gwa ọnwa bụrụ gị fọsel. Na nke ọnwa. Ebe ọnwa. Mgbe ike ka ebe a kịta. Anaghị ọzọ m na ofu m na nke ọnwa ka ebe ọnwa. Nwa ọbata since jee gotacha ihe m ga-eji wee siri ọ bụrụ ndị ka m na-akwado isi ya. Tupu ọjọọ bụ ọkwa. Mmụọ bụ na nsị gị fụrụ. Ịmakọrọ ote ga ka m batasị isi naanị nri ka m na-akwado isi.
go explain, Nancy, because no evidence. I'm not coming in the cool. Ị na-aga agụ. I'm in the cool. Pụtabịa. Oh my God! Yeah. From Nankonwa, my mother bonwa. Na, I want to know. Inu buka that's not what's up mama. We go na radro, you ama ni. Ngo afọ. Ona na kamu mo tokire. Oge ma, we go na radro. That's oblong ka fu, ngwa pulo sonto. Ha? Oblong ka fu. Na. Oh, mana dek kau kira? Aku nasi. Hah?